Chinedu Mpama, m bụ kapịnta. Dị ọrụ mara mma, ọ dị mma, ọ dị mma ọfụma. Ọ na-enye ihe ọbụla ị chọrọ, ma ọ bụrụ na itinga mma uche n'ime ya. Ihe mere m ji bido ya wụ mgbe m hụrụ dị ọrụ, mgbe m hụrụ dị ọrụ, m like ya like ya dị otu ha si eme ya, maka m hụla ndị na-eme ya ebe ha si arụ ya, ebe ọbụla ha na-arụ ya. So ma ahịa like ya sị na mgbe ọbụla m chọrọ ịmụ ọrụ lọọ ya maka nga. Ihe ọgbachi anyị na-ahụ n'ọrụ ya wụ mgbe ụfọdụ anyị na-arụ ọrụ, anyị nwere ike anyị akọtụchara ihe niile anyị ga-eji rụọ ọrụ, mmiri bido zowe, mmiri zowe, anyị agaghị arụkwa ọrụ ụbọchị ahụ. Anyị ga-ebukwasị, ma anyị ebukwasịcha ya mgbe ụfọdụ sef mmiri asụọ ya, ọ ga-emebisiri anyị ngwa ọrụ anyị akọtụchara, and o mebisichara anyị ọkwa always ka ọ ga-awụzi n'ebe ahụ. Anyị ga-ejekwa ego ngwa ọrụ ọzọ. Anyị nwere nke a na-akpọ electric cutting machine, electric saw. Nke a nke na-akọt, nke a nke na-egbubesiri anyị, anyị na-eji egbubesi ya. Anyị nwere nke a na-akpọ tape, nke a nke anyị na-eji na-emeshọ tape rule, nke a nke anyị na-eji na-emeshọ size anyị chọrọ ịkọt. Anyị nwere nke a na-akpọ gọm, gọm a nke anyị ga-eji tee n'elu ebe ahụ anyị kọtụrụ. O nwekwa nke ọzọ a na-akpọ tape, edges tape, a na-eji emechisi na ebe ahụ etere tape, etere gọm ahụ. Nke ọzọ wụ presa, anyị ga-eji pres ya ka o sie ike, ka o sie ike ebe ahụ. So o nwere ụzọ anyị na-akpọ blade, nke a nke anyị ga-eji kọtụsịa teepu ndị a ndị nke gafere agafere ebe anyị tinyere ya. Ihe anyị na-ejikwanara arụ dị ọrụ bụ plywood, ndị oyibo na-akpọ ya plywood. It's Bravo Productions. It's Bravo Productions. Ndụmọdụ nwere ike inye ya wụla ihe a na-akpọ ọrụ kapịnta, o siri ike mana o sighi ike. Ọ itinye uche n'ime ya, itinye uche n'ime ya, sị na ihe a ihe chọrọ ịrụ, It's Bravo Productions. tinye uche n'ime ya, ị na-arụ ya, enekwala ele ihe ndị ụwa na-akọ ma ọ ihe na-ahụ na dị nga ị na-amụ ọrụ. Sometimes ọ gaghị nwere ike ọ gaghị na-emezi gị ọfụma, elekwana ihe ahụ na-eme gị.